who you brought to this planet Earth years back and used her to do great and wonderful works here. And when it honored you, you called her back up to come and rest. Lord, we give you glory in the name of Jesus. We thank you for the legacies, oh God, this woman left behind. We thank you for the lessons we learned from her. We thank you, Lord Jehovah, for the children she raised up for you. We thank you, Lord Jehovah, for even your own work which she did. Lord, they are great testimonies, and we cannot hide them, but to return thanks to you for the life of this woman. May all the glory be yours in the name of Jesus Christ. We thank you for their demo hearts. Thank you for what they are doing in this church. It's an evidence and a testimony that they came through a woman like Mommy Charity Angoreka. It's an evidence that she taught well. And Lord, we ask, oh God, that you continue to place your hand of blessing upon them in the name of Jesus Christ. And in that unnecessary affliction will not arise a second time. Chineke ga gozi uno. Chineke ga chebe uno. Ihe ọma niile Mommy kuziri uno enwe nke unu ga-ahapụ n'aha Jesus. Ụzọ ọma niile nke odu unu ga unu ga-ahapụ ya n'aha Jesus. Amara Chineke ga-abara unu ụba. Ụtụtụ ehihie n'abalị unu ga na-ama n'ezie na Chineke dị mma. Anọ ga-adụrụ unu na mma n'aha Jesus. Ka o duru unu gaa n'udo. Eme olili ya n'udo. Alọta n'udo. Ntụtụrụ ndị mmadụ bụ ndị na-aga burial. Before they come back, you hear another dirty story. It was not like that in this place. It meant that the Lord was with you. Ekele ga-adịrị onye nwaanyị n'aha Jesus. Ka Chineke gọzie unu niile. Ka onye nwaanyị mere unu amara. Ka onye nwaanyị gọzie unu. Ezinụlọ niile ka anyị na-ekwubi okwu sị na Chineke ga-elekọta nke ọma n'aha Jesus. Thank you, faithful Father. Glorify your name in our lives. For in Jesus' mighty name we pray. Ya Jesus, Adi Okonu, Alaya, Suru Oge, Akane, Manezile, Aladima, Ndine Babala, Ninde Jehovah. Ati kukuzayo, nadiye wezuga ha n'ọnọdụ ha. Webe ebi, kukuzayo, oge ya Jehova, gbara dị ogige. Ndị niile gbabara n'ime Jehova. Ati kukuzayo, nadiye wezuga ha n'ọnọdụ ha. Webe ebi, kukuzayo. Onye nwanyị nọnyere unu ka anyị kpere Chineke. Ka anyị kelee Chineke ekele na amara ya na ịhụnanya ya nke o nyere anyị na nzukọ a n'ofufe nru a. Ka anyị kelee ya ekele maka odudu nke o duru anyị n'ihe niile nke anyị mere. Kelee karịsịa maka okwu nsọ ya nke o ji gbaa anyị ume n'ụbọchị taa. Kelekwa ya maka arụ na ọbara nke ọbara Jizọs nke o ji wee zụọ anyị n'ụdị pụrụ iche. Were onwe uche n'iru Chineke dịka anyị na-abanye n'ọnwa Ọktoba. Kwubi okwu na ọnwa Ọktoba ga-abụrụ gị ọnwa ngọzi, ọ gaghị abụ ọnwa nke mmadụ ga-eri uju na ya. Kwubi okwu na dịka anyị na-abanye na Ọktoba, October will open doors of blessing. That October will bring breakthroughs. That October will bring multiple blessings. Declare onye nwanyị ihe dị iche, ihe ọhụụ, ihe dị ụtọ ga-eme na ndụ m. Rịọ Chineke ka ọ kwara gị ụzọ ebe ụzọ na-adịghị.
rịọ Chineke ka ịhụnanya ya ka ndị mmụọ ozi ya bụrụ ndị ga-edu gị n'ọpụpụ gị na mbakata gị n'ụbọchị niile nke Ọktoba. Cheta nna anyị n'ime Chineke the Venerable Chijioke Iwuagwu na ezinụlọ ya, onye ha duru ha gaa lọta n'udo ebe ha gara ozi. Were chọọchị anyị bụ chọọchị dị Mesaya tinye n'aka Chineke. Rịọ ya amara, rịọ ya ịhụnanya na ịdị n'otu n'etiti anyị niile. Dịka anyị na-abịa na State Harvest n'izuụka na-abịa abịa, na ọ ga-abụ ihe ọṅụ nye ezinụlọ niile n'ebe a. Chịkọta ekpere gị ọnụ n'ikele ekele. Anyị ekpe n'aha Jizọs. Ka udo nke Chineke nke karịa ịghọta mmadụ chebe obi unu na echiche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, dị akpara unu ugbu a na mgbe niile. N'aha onye isi anyị bụ the Venerable Chijioke Iwuagwu, ana m ekele mmadụ niile ekele na ọbịbịa nke unu bịara n'ụbọchị taa. Ana m asị ọ gaghị abụ ihe efu. Ka ngọzi nke Chineke duru anyị niile laa n'ime n'aha Jizọs. Anyị na-ekele everybody who has done one thing or the other. The guild of steward, the band, the choir, the organist, the choir master, the vergers, the wardens, everybody. The acolytes, the sextons, even our dear fathers in the Lord and the chancellor. Chineke ga-agọzi anyị niile, ndị marshal, ndị Sunday school, ebe ọbụla anyị jiri jere Chukwu ga-ejere anyị ozi n'aha Jesus. Our dear father in the Lord, the Venerable Iwuagwu, and the wife went for an assignment somewhere. They were not around, but we pray that the Lord who took them out will also bring them back safely. In the name of Jesus Christ. Because Wednesday, right? First of the month. Because we used to have Holy Communion service ordinarily Wednesday mornings. But this one is a very special one. The first day of the month. Let's come and pray for our country, Nigeria. That even though things look bad, we believe God, it shall be well with us. In the name of Jesus. So try and come on Wednesday. It's a public holiday. Don't tell us you want to rush out to work. Come. We need to pray together. Jesus. Abo, I get job. Abo. Okay. Abo, 153. I got Campbell, number 1, number 2, number 4, number 6, and number 8. 1, 2, 4, 6, and 8.